na loli ewu chief CBN onwasanya Ezendigbo square. Nwa nkịta hụrụ ọgụjụ nni. Otu onye a na-ebunye ofu oche benchi jụọ ya ma ọ na-abakwa ya. Ọmụwa bụ okwu n'ụka ya ha ifuru. Nsị ya mema ka ọ mema na mkpụrụ. Na-ada ada ka m na-atụtọ ya atụtọ. Kwachi n'aka ya na-agba ụgba. Mmiri nse. Shaka dị Zulu. Eziokwu agba ụka. Ndị Igbo biko ụmụnne m na ụmụnna m. Ọ baghị uru na anyị ji fọk were na-aṅụ tii. Ọ dị mma ka anyị gwa onwe anyị eziokwu n'otu n'otu. Akwụkwọ nsọ nọwọ ndị na-agụ akwụkwọ nsọ mara ebe Jizọs Kraịst nọ, mara email adreesị ya, mara Facebook na backbook ya. Na-aga na YouTube, na-aga na YouTube ka m na-ajụzisi. Ọ kwuru sị na ọ bụrụ na ezi omume na akaghị nke ndị Farisii na ndị Sadusii na-enweghị onye a ga-azọpụta gịnị ma ọlị. Gwarịta na ibu na eziokwu. Akwụkwọ Timoti sị ma mara nke a n'oge dị oke egwu ga-abịa na mgbe ikpeazụ. N'ihi na mmadụ ga-abụ ndị na-ahụ na-adị onwe ha n'anya, ndị na-anya isi, ndị mpako, ndị nkwulu, ndị na-ekwenyereghị ndị mụrụ ha, ndị na-adịghị ọcha n'obi, ndị ihe mmadụ ibe ha na-adịghị atọ ụtọ, ndị na-ebo ebubo ụgha. Ọ kwuru ka anyị gbakọta ndị dị otu ahụ azụ. Unu ọ na-eme ihe ndị a? Unu ọ na-edobe ya? Unu na-eche echiche? Unu na-agụ agụgụ isi unu ọnụ? Ihe m na-ekwu onwe onye ọ gbara ghara. Ndị Igbo na-atụ ilu si na ọ dịghị mma okenye hụ otele ọkụkọ ọ na-ajụkiri ebe ikpu ya dị, mana ịma na ebe ikpu ya dị. Eziokwu na-elu ilu mana mmadụ ga na-ekwu ya. Ọtụtụ ndị matara onye mbụ n'obodo ahụ United Kingdom London. Ha na-asị asị ha na-ekwe ka m bịa. Ha kpọọ ndị ọchịchị nchigbu, ndị a na-ezuru oshi nzuru ego ndị Naịjirịa ha bịa. Ha rụọ otu, mana akwụkwọ nsọ sị ka ụnụ gara abụghị ndị na-arụ otu. Ha na-arụ otu. Ha rụọ otu. Haza ndị ọkaikpe ha na-abụghị. Na-ekpu ikpe ụgha. Na-eme nrọkọ. Otu nka, otu nka, otu nka. Ndị Igbo afọ ọmụkata na otu. A to Z agwụgo. A, B, C, D to Z. A, B, C, D. Che ọgwụgo n'ebe ndị Igbo na-eme gịnị? Otu, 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 otu. Kedu ihe unu ụzọ butere na ya? Chetakwa na ihe unu gụrụ na akwụkwọ nsọ na unu ga-amara eziokwu. Eziokwu ga-emekwa ka unu pụọ n'oru. Akwụkwọ mkpughe si ndị ụgha niile na oke ha ga-abụ gịnị n'ime ọdọ ọkụ ahụ nke eji ọkụ na prison na-ere. Apostle Paul gwatụmsị onye nlekọta nzukọ Kraịst anya aghaghị iwu dị nke otu nwunye, onye anya udo, onye uche ya zuru oke, onye omume ya kwesịrị ekwesị, onye na-ele ndị ọbịa anya nke ọma, onye nwere ike izi ihe. Gị onwe gị ị nwere ike izi ihe? Ị na-ele ndị ọbịa anya nke ọma? Ọ bụ ndị Kraịst niile ka ha sị ha lụọ otu nwunye. Ọ ndị nlekọta ya bụ ndị elders in the congregation. Iwu ha dị ara. N'obodo anyị nọ n'ime ya kịta, ụgha bụ ihe ejiri wee biri. Ọ gịnị mere iji agha ụgha? Ụgha enweghị nke obere, enweghị nke nnukwu. Ụmụ ibe, ụmụnne m na ụmụnna m, ruo one mgbe ka unu ga-echegharị? Ruo one mgbe ka unu ga-agwarịta ibe na eziokwu? Lụta na ihe mbe mere. Mbe nwaanyị ga ka a bịara anwụrụ. Osisi chere. Ọ gbaa kalịkalị gbaa kalịkalị. Asị ọgịnị ya sị ka a mara na dimkpa na ibe ya lọtọrọ ma wee kpọrọ ya. Obodo ole ka unu gwara onwe unu eziokwu ma ya wee bụrụ na onye kwuo eziokwu ejide ya? Mana ọnụ ma na onye kwuo okwu asị ejide ya. Isi asị ugbu nke mbụ sị ya nke abụọ sị ya nke atọ, a ga-achọpụta na ndị oyibo sị we have been there before. Ihe nji akpọ ụmụnne m na ụmụnna m, unu ma na Ezendigbo square okwu ya ada agbagha ya agbagha.
gịnị ka a na-eghe eje gbagha ya n'ihi na ọ na-ekwu eziokwu. Ọ gịnị kpatara na ụnụ agaghị amụta ya? Okenye na-amaghị egwu ala ọ bụkwa aghụghọ. Were na ire unu mee gịnị gụọ eze gị ọnụ. Ihe awa ọkpụkpụ pụtara ihe ma na-akpọ eze dịka nna m kwuru. Ọ dị ụzọ ihe abụọ, dị ụzọ ihe atọ, dị ụzọ ihe anọ. Akwụkwọ nsọ gwara gị sị gị bụ mmadụ họrọ ihe ị chọrọ ime. Chineke kere eluigwe na ala sị sọpụrụ ya. Ị na-asọpụrụ ya ma ị chọrọ ka Chineke mere gị. Naanị gị sọpụrụ ya, na-ekwu eziokwu ị naghị ekwu. Ugboro ole ka ụmụnne unu na ụmụnna unu n'obodo nke ndị ọcha nọ n'ime na unu gosiri ibe unu ezi ụzọ ga-eso, kama unu chọrọ onye unu na-achị ọchịchị nchigbu. Onye kpọbata nwanne ebe ọ na-alụ ọrụ, ọ chọọ ka ọ na-efe ya, ka ọ pịgbuo ya ọrụ ị gaghị akwụ ya ụgwọ. Ọ dị mma? Ihe a bụ ihe eji mara ndị mba ọzọ. Ihe a bụ ihe a na-eme n'Afrịka na ndị Naịjirịa. Onye kpata ego pịgbuo ndị ọzọ. Nyere na ibe unu aka, chee n'echiche, nwee na obi nchegharị, nwee na ọmịiko nara ibe unu, nwee na obi ọma. O nwere ofu enyi nwoke nwetara ebe ọsọ ụtọ nwanne, onye nke ọzọ na-aza ezi nwanne. Chifu Nwosu ezi nwanne ọ sị gị ọmaka. Anyị na-ebukwa n'otu. Onye nke ọzọ chifu ụtọ nwanne. Onwe ihe dị ka ụtọ nwanne. Ụtọ nwanne amaka, ezi nwanne amaka. Kedu ihe kpatara iji ekwu ya n'ọnụ na-egere na ntị ma ị naghị eme ya eme? Ọ ga-akara unu njọ na ịma mana imeghe. Ọ ga-abara gị uru na ịma na ị na-eme ya. Biko hapụ otu olu m dị, ọkwanụ ka o si wee dị. Onye agbata obi ya ka egbukara ụkwa ya. O jee na kọt je gbaa akwụkwọ. O jee chigasị na ya na-eti ya apil. Asị ewu na-ekpebeghị ikpe ya, sụka o wee mara otu ihe nkwa ya ahụ na-egbukarị eche ewute n'obu. Agaghị m agwakwa ụlọ ahụ obodo ọhụ. Uche unu dịkwa ya. Ọ bụkwa n'otu obodo ahụ. Ofu onye mụtara nwa buru ya gaa n'ụlọ ụka ka emee baptizim. Reverend Father si ya kere ihe a ga-eme na baptizim na ọsịna alfọ. Reverend Father bụ eju Alphonsus eso mba na ya ọkpọgụkwa alfọ sịrị ọnụ nke nsusu hụ na aka ya adịghị ya. Obodo kwuru enu ngakwa ha agwa ya ọnụ. Dowe ụzọ nke osepụrụwa ka ọkwụlụ ọtọ. Ka onye nkọwa okwu kọwara na onye ọcha nka na ivotu ive avụ ụkọchukwu na-ekwu n'okwu Chukwu. Ọ bụkwa otu okwu a ọ na-ekwulele ọsịọnụ. Dowe n'ụzọ nke osepụrụwa ka ọkwụlụ ọtọ. Onwe ọkụ ife ọsọ ụkọchukwu na-ekwu n'okwu Chukwu. Ọ bụkwa otu okwu a ka ọ na-ekwulele ọsịọnụ. Dowe n'ụzọ nke osepụrụwa ka ọkwụlụ ọtọ. Ị na-edobe ụzọ osepụrụwa ka ọkwụlụ ọtọ? Ị na-ekwu eziokwu? Ị na-agwa onwe gị eziokwu? Ị na-agwa ụmụnne gị eziokwu? Ị na-agwa ụmụnna gị eziokwu? Ọ bụrụ na ụnụ mara eziokwu na eziokwu ga-emekwa ka ụnụ pụọ n'oru. Mana ọ bụrụ na ị maghị eziokwu, ị naghị ekwu eziokwu, ị ka nọ n'olu, ị ka nọ n'oru, ị ka bụ onye eji eji, ị ka bụ onye ekere eke. Ụmụnne m, ụmụnna m, unu lebe ihe na-apụ m n'ọnụ. Nwere ike ụnụ agaghị alakpe n'ụra ka ọ dịba. Ọ mbụ Ezendigbo, ndị kwe na ndị ekwe. Eziokwu agba ụka, eziokwu ada agba ụka. Eziokwu na-akwụ ọtọ dịka ụnụ amaghị ihe na-akwụ ọtọ. Ụnụ ghọtara ihe m na-ekwu. Mkpọzi ahụ ụnụ nwere ike ghọtaghị m, agaghị m akpọ ya ka ọ dị. Udo dị eziokwu agba ụka. Ezendigbo Square, Chief CBN Onwasanya. I greet you all. Due respect to everybody. See you now.